Ikenga. Kedu ife mere iji nọrọ n'ihu akwụkwọ ndị ọcha wetara anyị were akọrọ anyị akụkọ omenala maọbụ ọdịnala? Ọ bụrụ na ị chọrọ ịkọ akụkọ ọdịnala maọbụ omenala, si n'ihu akwụkwọ pụọ, maka na ihe anọ na nke ndị ọcha wetara na-asị anyị ka anyị na-achịga n'ọdịnala anyị na omenala anyị. Ngwa na ka ndị ọcha si agụ nke anyị dịka akwụkwọ. Ndị ọcha na-agụ ikenga anyị, mara ife ikenga anyị bụ, mara uru ọ bara, malụ na ikenga na-eweta awele. Mana ọtụtụ ụmụ okorobịa anyị bụ ha nwakọ ife nwe ikenga amara ife bụ ikenga, fa marodu uru ikenga bara, mana na ka ndị anyị si n'ọha wetara anyị ụka, wetara anyị agamnihu, si were na-agụ nke anyị ka akwụkwọ, fagụcha anya fe were wee mepụta ife budatara anyị, anyị ewerie n'anya na-alụghị isi n'ọha butere anyị nzọpụta. And the Ikenga, this is a personal altar for men. And this is a shrine to your right hand. The right hand is the hand of action. And in an upwardly mobile society, one where you are not born into your place, but you can make whatever you want out of yourself through your own work and through your own success, this is of extreme importance. It's usually given daily offerings to ensure that you have success in everything you do with all of your goings on. It's about giving you strength, giving you ability to get ahead, achievement, and the imagery is aimed at those ideals. You get a lot of variety with these, but the one thing that you always will see are the horns. Sometimes they're straight, sometimes they're curved, and you can link those to ram's horns, because a ram is very aggressive, but it can also show restraint. Okay? And that's the ideal that we're getting at here. All right? You'll also see some of the details like patterns and scarification. Those are called ichi, I-C-H-I. And high-ranking individuals in Igbo society can progress through different associations that give status and power and achievement. And as you gain status in these associations, you get different marks so that I can see where you are in the pecking order. Ngwa gee ntị ka ife nwanne anyị nwoke a bụ onye Igbo nwanne anyị kwuru maka otu ikenga ndị ọcha na-agụ dịka akwụkwọ. Ngwa gee ntị. Igbo bịa n'ule n'ọhịa ka ndị asị anyị n'ọhịa bụ the way. Let's go back to our root. Let's go back to our root. Amami ihe ndị ekwu ebe hụrụ this video ka a na-atụrụ this boy well done. This is how it should be. A 14 years old boy, mama morukwa 14 years. A 12 years old boy, nene ihe na-apị. Arụsị apịrị apị mara chapa. Na nke a bụ agụ nwoke, nke a bụ agụ nwanyị. Nke a bụ arọbi na-agụ, nke a bụ asansagansan. Maracha ma osisi eji apị arụsị enwe ike rụọ ọrụ. N'ọkwa akpaka, ọjị maọbụ nke a. Na-eji okwu agbụ ya. Iwere akwụkwọ arụsị na arụsị ama arụ ọrụ na nke a bụ agwụ mmiri, nke a bụ agwụ elu a. Ihe unu na-agwa anyị na ya bụ the best. Let's go back to our root. Ngwa ka anyị kwụsịdebe ya ebe a. Ka anyị kwụsịdebe ya ebe ụmụnne m. Ngwa welu aka gị wee kpọọ ife agụmagụ n'ife onyonyo a nwanne anyị nwoke a merụ na nke a ndị ọcha merụ. Otu ife a nwanne anyị nwoke anyị bụ ndị ụmụafọ Igbo, nwanne anyị nwoke a na-akọta nya ka ndị ọcha na-agụ ka akwụkwọ, na-akụziri ndị befa uru ọ bara. Ndị be anyị o nwere inu ndị gboo na-atụ si na ọ bụrụ na nwata kpọọ ọba ya mkpọkọrọ agbata obi eweri wee kpolo afịfịa. Ife nya bụ ife pụtara bụ na ọ bụrụ na ịkpọghị ife ị nwere ife, onye nọ gị n'akụkụ eweri ya wee mere ife sọrịa. Ọnya bụ ife na-eme anyị ugbu a. Ife ahụ anyị na-akọcha, ife ahụ Chineke nyere anyị ka anyị wee karịa ndị mba ụwa niile. Anyị akpọghị ife, ndị ọcha wee bịa were ya na-agụ ya ka akwụkwọ. Fagụcha anya ka akwụkwọ, fee were ya wee mepụta ife, budatara anyị nwa bụ isi bụ ọchụ, anyị ewere ya na-etigbusi onwe anyị. Ama m na ụfọdụ ya asị kedu ife merụ nya bụ ife ga-ejirikwe ka ndị ọcha were ya gụọ akwụkwọ. Gee ntị, mmụọ bụ ebe ọ na-eriju afọ ka ọma. Ọ bụrụ na ngị nwa bụ onye nwe ya amaghị uru ọ bara, onye ọzọ nyejuo ya afọ, o were ya wee mepụta ife bara uru. Were ile gị gụọ eze gị ọnụ. Ọ bụrụ na ị ka ga-agwa onwe gị eziokwu, gwa onwe gị eziokwu, maka na nya bụ okwu kwuru onwe ya.
enwezi ogologo okwu mma atụnye n'ime okwu a ka ọha m otu a nọ na ada ndị gboo bụ afa ma ọ bụrụkwa na anyị ga-ekwu nke bụ eziokwu maka na ife na-egbu anyị na agbụrụ anyị nọ bụ agbụrụ jụrụ nke ha ma nabata nke onye ọzọ. Agbụrụ ife ha nwelu na-asọ ha oyi mana ha na-eṅomi nke onye ọzọ. Agbụrụ na-enyeju ha onwe ha afọ ma ha na-akụrụ ndị ọzọ aka. Agbụrụ na-afụ eziokwu kpodo ya isi n'ala ka ọha m otu a nọ na ada ndị gboo bụ afa m. Ọ bụrụ na nke a bụ izi na-esonyela anyị si gị nnọọ ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo na mmekọrịta ahụ na nwanne ya ebe ọ dị ukwuu. Ọ bụrụ na ị na-esonyebụrụ anyị na mbụ, anyị si gị dee daalụ maka na ọ dịghị fecha fecha ị na-akwalite mmadụ site n'ahọ ruo n'ahọ. Nyere m aka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya, zọnyelu m okwu na ngalaba okwu nke kacha